ebe ụlọ ọlụlụ ọrụ ọfụma nsọmadụ ọfiti Fred Okeru na ezigbo mmadụ oge so wee bụ na one day a na-ekwu ya ekwu ọkọdị ọsọ yi lụọ ya ọma lụọ ya njọ bụrụ ezigbo mmadụ one day go ọfọ na-abata Ogidi ni ọ̀nà Onitsha branch ọfọ na-abata batawanụ nna Fred mụ Patron mfa Uche so n'ofu anya Joe so n'ofu anya Ọba so n'ofu anya Ndị egwu ihe mmadụ nna anyị bụ Patron anyị maka na onye ọbụla ahụhụ ọrụ ọma bụ ekele ọma ihe iwu ekele anyị nọ n'ọgwụ anyị belesie olue mgbe ọ dabalụ na anyị ebukwasị ya aja anyị gbakọdobe na ntụgbu adịrọ na anyị aja na ya ahịa adụrụ ahụ na mgbe ọ dị ndụ na ọ dịrị ahụ ahụ na ọ lụkara anyị ọrụ ibe niile Onitsha branch ma na ma ọfịa ma ọ sịrị ya o toro ife na-eji wee nwetasị ebe niile anyị wee na-asị na ebe ọbụla ọ nọ na ọ ya adịrị ya mma unu n'anya na-akpụ mmiri naanị ebe a mmadụ karị bụ goha mmadụ karị maka na ọ bụrụ na a na-ayọ ndụ ayọ na ya ayọ tupu ya ga-ekwu onye gbapụ eke ihe anyị rụsịrị akụkọ ife onye a mere ndị nna ya mere mgbe ahụ anyị ahụdị mmadụ aka dekwa na ya bidoro Chineke wee maa amara anyị wee nwetasịa ife ọbịa anyị n'aka wee rue taa anyị wee kwukwa na ọ dịgboli ya na mma n'afọ a Jizọs anyị wee na-ayọ chukwu ụmụaka ya unu n'anya unu afọ ka nna unu si wee zi ya ọba si karịkwa na ọba nna unu maka na ọ dị oke isi mmadụ ekwu na onye amaala eme ọ dị oke isi mmadụ obodo isi na onye dị otu a maala eme mana anyị bụ Onitsha branch kwuru na ndị anyị bụ akpọ Fred maalụ wee mee ana Chineke ya anabata mkpụrụ obi na ndokwa n'aha Jizọs unu n'anya unu afọ ibe anyị ji wee bịa ma mmanya dị ya ma envelopu dị ya ma ọra mmadụ ndị bịasị ịnụ wee kwudo anyị ji ife asị unu udo anyị na-asị unu udo unu a na-asịkwa anyị Igbo ife emere unu n'anyị otu a ntutu otu a ka o si wee dị n'agha Jizọs Ogidi ekene mụ Ogidi ekene mụ Ogidi a na-ekenezue mụ daalụ Ogidi ekene mụ Ogidi ekene mụ ị nwere eke ezu ebe unu nna anyị Fred anyị ka na-agba ama ọgbụ nna anyị Fred anyị o wee bụ na ọlụlụ ọrụ ọfụma nsọmadụ ọfiti Fred Okeru na ezigbo mmadụ oge so wee bụ na one day a na-ekwu ya ekwu ọkọdị ọsọ yi lụọ ya ọma lụọ ya njọ bụrụ ezigbo mmadụ one day go